ọ bụrụ na agbanye ụzọ were mgbe ọ naghị eshi ochie dibịa chụọ àjà ọ dịka o were ya nye ndị mmụọ n'aka. Ọ bụkwa otu mgbọrọgwụ ka dibịa ji aka ibe ya, mana dibịa kọcha ka o ji ọ bụrụkwa ofeke dibịa. Ntị adịkwa Nneka ka ọ na-abụ ya na di ya nwee okwu o soro ọnụ kpara n'aka, ọ naghị akọbi nke akọbi. Okechukwu di ya bụ nwoke ọ naghị amasị ibisa nwaanyị aka, mana ọnụ nwunye ya mere ya ọ na-ebi ya aka mmiri ọkụ. Ọ na-abụ ọhịa biri etu a Okechukwu eburu ọgbatumtum ya chọọ ebe ọ na-aga. Ọ na-aga ọ na-ajụ onwe ya kedu ebe m ga-aga ugbu a. Ezigbo anwa na-acha ya n'isi, etu a ka o si agbara ọgbatumtum n'ụzọ na-amaghị ebe ọ na-aga. O nwee ka onye mmanya si fere ya aka, ọ gazie ebe ahụ nọrọzie ala chọọ otu mmanya na-aṅụ. Etu ọkwa ka ịhụkwara nwoke si wee zaa alaba. Oge ụfọdụ ọ bụrụ na ya na nwunye ya nọ n'ime ụlọ, obere okwu malite, Okechukwu achọ ka ọ pụọ gbara ọnwụnwa ọsọ, nwunye ya ga-agbachi ụzọ mere kii si ya na onwe ya ebe o ji azụ eje, na ọ bụrụ na ọ bụ nwoke ya bịa ka ha chịpụ ya ihu ebe ire nwunye ya na-aghọ nkọ ka agụma. Oge ụfọdụ ọ ga mere kii ọgba tum tum ya, ọ bụkwa na ọ mere ya ka okwu dị, kama ọ bata ọ gaghị ekwu Okechukwu ṅụrụ mmiri tọgbọ iko ma ọ bụ n'ụrụ nke bụ ihe. Etu aka ịhụrụ ọ ga na-esi agụ chọchọchọchọ ka icheku. Mgbe ahụ nwoke eme ihe ọ na-akwadoghị ime, Okechukwu emegidere ihe o wee manya ahụ. O nweghịzi ihe ọ na-akpọ iti ihe, ya na nwunye ya megharịa ọnụ ozugbo ọ malite tiwe nwunye ihe maka ọnụ ọjọọ nwunye ya karịrị. Nneka na-agagharị n'ụlọ ekpere ka ọ mara ebe a ga-adụ ya ọdụ. Nneka ga-akọrọ onye ụkọchukwu ha, onye ụkọchukwu asị anya kpọta di ya, mana di ya ekweghị aga. Nneka na-achọzi ihe ọzọ ga-eme ka di ya kwụsị itinye ihe. O wee gakwa otu agadi nwaanyị wee kọọrọ ya si ya, nna elekwa ihe m na-agabiga. Mgbe agadi nwaanyị ya bịara na-ajụ ya ajụjụ ọnụ, o wee chọpụta na Nneka bụ ọnụ bụ nsogbu o nwere. Ọ lakpuo n'ime ụlọ kechie otu ihe nye ya si ya na ọ bụ na okwu daa n'etiti ya na di ya, ya were ihe akpụrụ n'ọnụ, nye ekwukwa n'okwu, ya atụpụkwa n'ọnụ, na ọ tụpụ ọnụ n'ihe ahụ ga-arụ. Nneka na ihe ahụ kelee ya lawa. Ọ na-abụ ya na di ya nwee ka okwu si dapụta n'etiti ha, ọ gbara ọsọ gaa n'ebe ihe ahụ dị were akpụrụ n'ọnụ. O meele ya ọtụtụ izu, mee ya ọtụtụ ọnwa, di ya anaghị etizikwa ya ihe. Nneka ebile gaa ka o kelee agadi nwaanyị ahụ n'ihe ọma o mere ya, na di ya anaghị ebuzikwa ya ilu, na ọgwụ o nyere ya rere ere. Agadi nwaanyị anana ihe asị anya lede anya, o wee tọgheme ihe o wee bụrụ na owu ka o kekọtara ọnụ si ya na ọ bụghị ọgwụ ka ọ gwọrọ, na ọ chọpụtara na ire bụ nsogbu o nwere, di ya ji egbu ya ilu, na ihe o ji enye ya kpụrụ ya n'ọnụ bụ ka ọ ghara ịdị na-atụpụ ọnụ, na ọ bụghị ọgwụ. O sikwa n'etu ahụ mee udo wee chịa n'ezinụlọ ha. N'ọnụ ahụ ọkpụ ya bụ ka ọ ghara ikwu okwu, ihe o ji si ya kpụrụ ya n'ọnụ bụ ka ọ ghara ịtụpụ ọnụ ma ọ bụ kwuo okwu ma nsogbu daa n'etiti ya na di ya, maka na ọnụ ọjọọ ka eji etinye ihe. Nwaanyị ewere kelee ya wee laa, wee gbanwee ọnọdụ ya nke iti ihe alaa. Ọ na-abụ obere okwu daa n'etiti ya na di ya, o cheta ihe agadi nwaanyị gwara ya, tinye ya n'ọrụ ozugbo. Ọha ọnụ ya kpụm, di ya ahụzie ya n'anya, di na nwunye abụrụzie so ụtọ. A na-eri ya na-aracha ihu aka n'azụ aka, a na-etike nkwukwu ọchị. Gee m ntị, ire ọma ka ejula ji arị n'ogwu. Nwaanyị olu ọma di ya anaghị ajụkwara ya nri, mana mgbe nwaanyị malitere tewe ofe mmiri mmiri, di ya amụta ịpị ụtara aka, maka na ọ bụ efe nwa ebeghị ebe butere agbanwe atụ ya atụ. Ọ bụkwa anụ gbara aja ọsọ ka a na-agba gara aja egbe. Ntị adịkwa, ya gazie.